Ifeọma dị ya agwagụ. Ifeọma dị ya agwagụ. Mana che ka m riwa asịgodo ego a. Nganga dị ga agwagụ. Nganga dị ga agwagụ. 2021 abịago n'uwe. Nganga nọkwa ebe a. 2022 nganga dị agwagụ. Tuesday anyị abatakwa ọzọ. Singi nganga dị agwagụ. Ị ma na Thursday na anyị na-ekposa ihe. Nganga dị agwagụ. Anyị tinyezie Saturday na-emesasị ya. 93.3. Nwanne na-eche ka aka ọlụ gị ka o si mee. Ngwa bute oche gị. Nganga dị agwagụ. Ihe na-enye gị obi ụtọ, blood tonic gị adịghị agwagụ. Nke a wichita ya gasị, biko, one mesike me 1 o'clock 93.3 ka m bute oche m ka m nọrọ ala. Ọ dịghị agwagụ. 2021 ọ gaghị agwụ. 22 ọ gaghị agwụ. 23 si gị nọ ruo mgbe bebe. Ọ nsọ gị nwa jos kwado onwe gị n'ọrụ onwe gị, bute oche gị, gwa nwanne gị nwaanyị, gwa nwanne gị nwoke, gwa nna gị, gwa nne gị, gwa onye ọbụla ime afụrụ gị n'anya, ịfụkwa n'anya, si ha na gịnị na nganga awụchigo ọzọ. Nke awụ nke izizi nganga na 2021. Ya nke Monday, nke Tuesdays and Thursdays. Anyị ma na Saturday na anyị bịara mekwe nganga, mana nke weekdays nke awụ nke mbụ. The very first one. Ego bekee na-asị gị na ọ naghị agwụ na-asị gị bute oche gị na ya abatago. Mana ọkwefuru dị 2021. Biko nwanne m, ihe ọbụla ị ga-eme, just ofu ihe ka m chọrọ gị ka ị mere m. Ofu ihe, no excuses. Tie ya n'okolu si no excuses. Asị m gị si no excuses. Ịnụ ya, no excuses maka ozu niile ife a ya egbu ya this year. Bute ya ego mbute. Ihe 2020 mere anyị achọghị no excuses this year. Ọkwa icheta mgbe ahụ ị nọ n'ụlọ akwụkwọ asị gị na ị ga-ede WAEC, asị gị kwado maka ide WAEC. Ị ga-agụ English, gụwa math, gụwa economics, gụwa physics, gụọ ha niile. Onye ọbụla na-agwa gị ihe ọbụla asị gị agụla, gasị chere godo maka achọrọ m inweta A1. Gaa buru akwụkwọ a, etiti abalị ị na-agụ akwụkwọ, ehihie ị na-agụ akwụkwọ, ị ga-eri nri, lie obere nri. So ihe a niile ka ị ga-eme na 2021 na no excuses. Check it up. Ego bekee adịgbo, word of Africa, nke ije eme ọnụ, nke ije eje mba, nke ije anyị isi na sị gị no excuses. Ngwa bata n'ihe anyị na-eme maka ịmaka isi eme ya. Nke awụ nke gị, nke gbasa gị, Nganga Igbo radio show na Hot 93.3 FM. Koro asị m gị bye 2020. Biko nọrọ onwe gị. Ịghọtara kind sen. Welcome. Nwanne ebe ọbụla ịpasa na-enye ya na ntọwale na ụmụasị etinyego nke ikpeazụ. Nwiyo n'obodo, onye isi ndị obodo, onye isi ụmụ iyo worldwide, ambassador ndị obodo. Nwanne ka ebe ị nọ na-eyifia nke ikpeazụ, ọkwa ndị Alaba nọ na-enwechala nwere cheki ya na abanyegokwa season one, ghọtago, based on ihe niile ebupụsi over the festive period na a ga-ebuchikwa. Nwanne ebe ọbụla ị nọ na-ewechala ife ọma gị, ị nọ Ladikpo, ị nọ Maza, ị nọ Idumota, ị nọzi Alaba, ị nọ Arena Market, ebe ọbụla ị nọ, nwanne m nwa na-ekwunyelu gị na-eyifia nke ikpeazụ. Mpanna asị kaka oyi isi nna ọ dịkwa izu agbalicha ife niile agbala eme na etinyekwa ilu n'obi ka agbakwa mbọ ka o si adị na cheki eni ya na chitara ngwa gị n'izuzu ife 2021. Nwanne ife DCA high tension ka anyị ga-ebu wee bata na nganga. Ọkwa mkpọ gị ngwago nwanne, nganga DCA ga-adị ka afịa agbara agba, ịghọtago gozi. Akwa mkpọ gị ngwago cheki eni na nna ị ga-ebu overload wee bata DCA. Nwanne ifili na imo egwu mmiri, imo egwu ọkụ olewa. Ọkwa mkpọ gị ngwago na ka isi asị gị nnọọ ka anyị mee ka isi eme based on Tuesday, Thursday na Saturday. Anyị na-anọ here na-ebunye gị uche based on popular demand ime afịa chọ. Nwanne ebe ibulu nke ya tidokwa, nwanne ekwuchie n'ụzọ ịbịazi imezi ihe ndị mpịa. Nna ya ka ego ọsọ n'obodo na cheke. Ọka mkpọ gị nwunye ọ n'obodo na-asị gị na nnọọ ele
election election onwe ka m si na-anụ ka oke wee maka isi eme ya no time to check time wiyo biko onwe ka m si na-anụ na ndị be anyị na-akwado maka election taa mana ngwa first gwa godo maka this election asa ịma na ihe ọbụla dị na Nigeria nwere recurring decimal. Oyibo a ọ na-abụ nsu ụfọdụ oyibo na ọnwụ ụdị joy ọ na-enye m n'ime obi. Ihe nji wee sị gị na ọ na-abụba recurring decimal bụ na ọ na-esi eme election abịa eme presidential election abịa eme governorship election abịakwuzie na election social cultural group like ọhaneze ndị Igbo enwebekwuzie ndị ekwe na ndị ekwelọ. Onye asị na ọnya ka ọka n'isi onye asị na ọnya maka ọkarọ n'isi cheki enyi ya na mana based on ka mmụọ butugodi gbuwala iko o si adị based on ife mmụọ anụkwa n'ime ogbe nwanne ijukwa m ebe nnụlụ inwe problem mana the most important thing bụ na nnụlụ ya somewhere ghọtago na based on na onwe ka men si na-ebugharị dị ya ka mmụọ anụchala ya si na mbịa na nganga ka ntinyekwala ya men nwanne ka o si wee dị na ịma na election ndị ọhaneze ndị Igbo na-abụ 4 years every 4 years emegharị election. O wee bụ na 2021 anyị nọ na ya now precisely na January a na ka onye isi ọhaneze ndị Igbo Chief John Nnianwodo odogbu ifu nwoke bụ nwoke etekete na nwoke dị ọsọ ụkwụrụ onwe ya ka ịzaga na-akwọpụla onwe ya mmanụ ịghọtago na so this year ka ten ya na-abịa n'isi njedebe and ezonu ga-etu ndị Imo steeti no Imo steeti ga-eproduce the next ọhaneze president onye isi ndị ọhaneze worldwide no Imo steeti ga-eproduce ya tata ka ọhaneze electoral committee wepụtara na a ga-ebugodo ụzọ mee state by state election Anambra mee Ebonyi eme Imo eme Abia eme Rivers eme kekwa ndị ọzọ nọdụ Delta the whole Igbo speaking states na ha ga-eme their own elections today oluzie on the 9th and 10th emezie the national one ebe a ewepụtazi number 1 onye isi ndị onye Imo steeti ka ga-eme mana reason nji wee bulu anyị ka wee wuchie na-efi a bụ na ka o si wee dị na enwego 2 electoral committee ndị anụwasị n'ọha nwa bụ ndị isi ndị ya afụ maka the election n'ọha bụ INEC ndị ọhaneze ndị Igbo ndị nke asị n'ọha bụ INEC ndị ọhaneze na-ajụ gị ka ife na-emezi wee tinyelu onye isi anyị alụ obezdon onye isi ndị ọhaneze ndị Igbo John Nnianwodo o wee sị m na-efu ka ọ gwa m eziokwu nsị ya mpagwanụ m eziokwu na isi na-awa m ọkụ na mmụọ niile emme eke ọsọ ozugbo ọ sị m nọ the national secretary Maazị Uche ukwu na onye nke achụgolo achụ before na-ekenyebughị ya ọsọ because na o belong to a political party na onye nọ na political party ekwesịrị ịnọ n'ọhaneze ndị Igbo na onye mere eji wee chụọ ya suspend ya mana emesịrị ya suspension ọsị taa wan hie iso na unu ama nke enwu m ọsọ ka ifu na akọzi na wafọ yuo na mmụọ aka bụ sekretrị na ada ama aka na onye abụ onye na-ebute katakata anụnwa so ka o si wee dị na ọhaneze ndị Igbo nke Nnianwodo nọ n'isi na-eme election steeti tata nke onye sekretrị achụkwala achụ si na onye nwa bụzi onye isi ọhaneze kịtazi nke ikpeazụ na-emekwa dia own election na steeti ya na nkewa batago n'ime nkewa batago na nke ikpeazụ ka nna agwago amaghịzi m onye mma ekwete na nke ọ na-akọ onye sekretrị gwara anyị na onye nwa jizi pawa kịta na ya nwa bụ sekretrị na ndị ọzọ achụgo Chief John Nnianwodo na ọ bụzi bụ onye isi ndị ọhaneze ndị Igbo na onye nwa kịta na ndị otu ebuzi ndị isi ọhaneze ndị Igbo na ha ga-emezi election onye isi anyị onye nke anyị ka makwa ama bụ Chief John Nnianwodo si na nyanwa achụgo the guy man na onwezi ihe jikọrọ ya na ọhaneze ndị Igbo based on na o mebezi ihe ndị political party na ọ banyere na political party na-ekwuzi ihe na-eme na political party bịakwa ịgbakwazi game ọhaneze ndị Igbo wee sị ya nna ahụ gwa butuo ngwa nye ya efe na ya na-eme ihe ndị mpi ya na-eme ihe ndị mgbu so na o si wee gbatakwuru mmadụ nke ikpeazụ ife anyị na-ayogodi bụ na ị na-anya na ndị Igbo anyị na-eti emegbu anyị eme anyị nke emere anyị nke dịgodi mkpa bụ election nke ya eme on the 9th ka ewepụtala anyị ezigbo onye ndu ya bụ the world ọhaneze president maka na ọ bụrụ na anyị chọọ ịnweta anything na Nigeria anyị ga-ebugodo ụzọ malụ mmasị n'ụlọ pụta ezi mkpọ gị ngwago adụ m aba mba mana nna mbutuo nke ikpeazụ anyị ga-ebugodo ụzọ chịkọta onwe anyị ka anyị esi na-eme ife ndị mgbe onye ọbụla etinye saịdị ọ na-eme ka o si amasị ya ịpụtazi chọọ ka tribe ndị ọzọ gaa anyị ntị nna cheki enyi ọkwa mkpọ gị ngwago ndị a ga-ebugodo ụzọ kuluo down ka ndị ọzọ nwere ike iteke anyị serious na nna ka ha bugodi mata
otinyego my temperature na increase. Ihe mụ achọkwa ikwu owo ka onye ọwụ na mee gịnị patuo. Na ọ bụ na butuo na onye na-agwa ha. Calm down maka nke wee eziokwu niile ewo. Ịnọ na-asị onye a anaghị enye m respect. Onye a anaghị enyere m ugwu. Onye a anaghị etinye m n'ihe ọ na-eme. Ị ga-ebu ụzọ negodo onwe gị anya first. Ya na ezinụlọ gị o. Nke anọ m ekwu maka ofu onye ya ezinụlọ. In fact, gị nwa na onwe gị self is also part of it. Ị ga-enegodo onwe gị anya, jụọ onwe gị ajụjụ kee ụdịrị ugwu ị na-akwanyere onwe gị. Ya kee ka ị si ebu onwe gị, how do you carry yourself? Because ị chọọ ka mmadụ kwanyere gị ugwu, ị ga-ebu ụzọ kwanyere onwe gị ugwu. Ị chọọ ka ma onye ahụ o toro m otohu, just kwanyere onwe gị ugwu self. Doo ụlọ gị ka ọ dị ọfụma, idoo ya dị ọfụma. Yes, onye ọzọ chọkwa ịbata ụlọ gị. Ọ dị ka mmadụ azaghị ebe obi, ifiche ha ebe ibi. Mmadụ batazie mebi na ọnwụ ga-apịa wọta. Just for example, o wee na ọpịa wọta ahụ dozie ị ga-abanwe mba si ya wepụ na ọpịa wọta onifọ na ebe a dị ebe niile docha mba ị ga-abanwe mba maka gịnị ebe ọ batara dịkwa deti. Gị nwa ga-eme gịnị ị ga-efichegodo ụlọ gị dozie ebe niile so that onye na-abatakwa na egwu ga na-atụ ya idosi nylon pịa wọta ahụ. Ịghọta nke a wee ilu njiwegwu n'okwu si unu nwanwu ndị Igbo m fụrụ n'anya na ndị fụrụ m n'anya ndị Igbo ji mee eme ọnụ biko hapụ nkewa niile a onwe ụlọ ọba hapụ ihe niile a na-eme ọmụa ga-awa onye isi ọmụa ga-awa onye nka ọmụa ka o ruru ọmụa si họrọ n'ofu onye ka anyị niile eme gịnị kwado onye ahụ si ngwa gị nwa gaa nke wee eziokwu wu ofu onye agachakwa ọ gaa n'ebe ahụ ruo mgbe ebighị ebi ọ ga-erukwa ọpụ onye ọzọ aba ka anyị mee gịnị ka anyị nwee obi nwanne. Ịghọta anyị nwee obi nwanne ndị niile nọcha anyị n'akụkụ anyị kpụkwa anyị na na-asị n'obodo anyị a na-eme anyị nka ịbatakwa n'etiti ndị Igbo anwụ anyị a na-ekwu okwu ya ka anyị wee dị n'ime onwe anyị ka anyị dịgodo mma n'ime onwe anyị bifo anyị nwee ike isi ndị ọzọ mewe na anyị taa. Ịghọta okwu ebe okwu m na-eje ama m na ịghọta karịa ebe m kwuru okwu rue maka asị na ofu mkpụrụ okwu ezugo oke nyere onye ma ihe ka ha bụgodo nke ahụ ka anyị baa n'ime ihe ọzọ niile n'ime ka ewe nke taa ị nwekwa ike ịkpọ anyị etinyekwa n'ihe anyị kwuru taa nke a wụ maka korona biko eziokwu owu na ọtụtụ n'ime anyị si ka ihe na-eyi face mask for ka ihe mmemme hand sanitizing for aka niile nsacha onwe nke m nọ na-afụ onye osi aka niile nsacha na 2020 onwe onye butele nri onwe ihe nyere m na-asa aka ahụ onye dị ndụ ga-eli nri ọ bụrụ na asị ka m tụrụ biko unu gbaghalụ m mana ama m na onye dị ndụ ga-eli nri ya mee nke ahụ na asị na korona enweghị ọmụtago nwa enwezi second phase ọmụtago nwa so ihe niile asị ka ị na-eme usoro niile asị ka ị na-eso maka korona na-eso ya saba aka gị wee social distancing sanitizing just aka gị eme na imi gị ma anya gị ma ọnụ gị ma ebe fast anything nọ gị n'iru tupu ga-erue n'ụlọ mee anything ịghọta that kind of thing and then ndị ụlọ akwụkwọ asịgo na unu ga-aba n'akwụkwọ this month federal government si no 18 mana ọtụtụ ndị asịgo na ha na-eme from 11 na a ga-emepe ụlọ akwụkwọ ka ndị ụlọ akwụkwọ wee gawa akwụkwọ nke ọbụla unu na-eme na-echetakwa iso usoro niile asị sowenu ịghọta onwe ihe ọzọ ihe m ji na-ekwu okwu a ihe m ji na-ekwusi ike ewo na anyị nwa ma na 2020 nwee ka o si dị maka korona 2021 na-abatago ekele dịla Olisa na ha asịgo na ha agaghị emechi ekọnọmi coronavirus so mana ịdị ndụ ọ ga-amasị m achọ m ka onwe ihe ga-eme gị so biko na-eso usoro ndị a ebe a ka anyị ga-ahapụ ihe niile nọ na ka ewe si ka anyị gaa nwụrụgodo mmiri anyị chiezie azụ nwiyo ama m na ọmụmụ mụrụ gị yes ọmụmụ mụrụ gị gaa jụọ na vileji gị chọọ just jụọ ya ajụjụ ị ga-afụ na ọmụmụ mụrụ gị amụrụ m gị aba m n'ụlọ ọgwụ nọọsụ asị m ewere ya nwayọọ na-eti ukwu m
okwu m asị ka enwechọ ịmụ ego bekee ka onye na-apụta bịa packet I deny him I dismother you. Ebe interest in the that soundtrack. I deny him I dismother you right this minute. That soundtrack. Sigi anasim ka enwechọ ego bekee ka onye na-apụta si n'isi ya dịka isi nwiyo. Emecha ego na-epụta. So emego m test. In fact, ka m nwụrụgodo mira first ma bịa gwa unu ka m si wee mụọ nwoke a n'ebe a. Etoru ihe m na-echezi bụ nwa mana okwu ha anụ nwaanyị. Ka ahụ kacha m iwe. Okwu ha anụ nwaanyị. Gacheki ya n'ebe niile bụ salad n'ebe niile jọsụ na-akwọ mụlụmụlụ nke ikpeazụ 2021 mpa cheki ya nwanne ife niile ayolo risabisi ọ ga-emela anyị ya cheki ọkwa mkpọ gị na mebezikwa m ife ndị amụma mana mụ na-agwa gị oti oriental dị sharp authentic ka m na-akụ gị n'efi ọkwa ikwele okwele ya ka m ji wee sị gị na excuses ama ndị nwu ya adịtayo nke gị gbere radio show hot 93.3 FM na-abịalụ gị na Lagos ka anyị chikwa azụtụ ebe ihe m nọ na-ekwu sị gị na ọmụmụ mụrụ gị emego m test test wee chọpụta na ọmụmụ mụrụ gị nke nọ na-asị ị na-ene m ọnụ onwe sound inye bụ echem na yenye sound ahụ ọzọ o nwee ka isi wee dị in doubt ga mee your own test ka wụ DNA test mana ka apụgoro na ọmụmụ mụrụ gị ihe na-ewe m iwe bụ na mgbe m gara ga mee baptizim gị ya kpọga gị mee chọọchị pastọ asị m ka m weta birth certificate ma DNA test ekwe ha onwe ha onye jụrụ m ya mana ugbu a onwe ka ndị mmadụ si etinye ya ọnụ Nigeria ugodo anyị na-ekwu ya mgbe niile na this station na this program na Nigeria wụ ezigbo obodo ịchọọ ikiri ihe ọbụla ị chọrọ ikiri bata n'ime obodo a ị ga-ekiri fiimu ma nke wụ sizin na ma nke ọkwa anọkata naanụ DNA test na-aga n'iru DNA test na azụ DNA test ịmụọ nwa gị na nwa gị anọ ya nwaanyị bụ afọ ime for 9 months pụta ọmụọ nwa nke weziokwu ka nwaanyị si mụọ nwa ka nwoke sikwa mụọ nwa mgbe ị nọ na-ebugharị afọ ime a nwoke na-agbagharị honey sweetie emena nke ahụ taa pọpọ taa sugarcane ka ọ dịrị gị na mma ka ị nwee ike ịmụ nwa n'udo ịmụcha nwa gị na nwa anọ for 9 years 8 years 7 years ofu ụbọchị abịa gbapere gị fim si na onwe ka ihe si wee jee akụkọ na-abatazi n'ime ya si na gịnị mee na nwa awụwọ nwa gị kedu ihe ga-agwado the reaction first ọ ya ma nji wee jiri ajụjụ wee bata na nke taa si na ka ihe a si na-agagharị ka anyị si na-anụ maka DNA test a anyị si ka anyị butegoro ya ebe a gị nwa awụ nwa afọ Igbo maka nwa na-adị n'ala onye Igbo ya asị na onye awụ nwa nke m anyị maka onye Igbo na-esi eteki ụdịrị ihe a na-asị onye awụ nke m anyị na-ajụzi gị biko maka adịghị ama enwee ka kọwa stori n'ihe amụrụ nwa amụghọ nwa aba n'ụlọ ụka ọka si na ọka Reverend Fathers ma ndị nọ n'ụka bido jụwa ezienu ndị na-ebute nwa ha ụka si ha biko weta birth certificate gị weta birth certificate gị wetakwa DNA test ka enwee ike wee si ịnọ gị na di gị ma ọ dị na nwunye a mụrụ nwa dị ife a ma ọ mụrụ nwa ajụjụ a ka anyị na-ajụ unu taa maka DNA test a o nwere ike ọwụ na ịnụbe maka ya si na onwe ihe meenụ ofu nwoke gburu onwe ya site na ọ chọpụtara na nwunye ya na nwunye ya si na ụmụaka o ji ụmụaka na-abụ ọkwụgwọ ụgwọ skuul kwụ ụgwọ nri gotere ha akwa mee ihe niile apụta ofu ụbọchị nwaanyị asị na ụmụaka dododo nwoke cheregodo pakin it well efuru ụmụaka ọwụ ngị nwe ụmụaka nwoke site n'ebe ahụ nwee ha tata ka ihe ọzọ anyị nọ na nwoke anwụgo
So a na-akpọba nwa ụlọ ụka ọka pope maka ndị chọrọ ịba pope and bishop ọka ha bido siwu ndị na-eweta nwa ndị na-akpọta nwa ha ụlọ ụka weta birth certificate ga-enyekwa anyị DNA test ka anyị wee kweta na gị na di gị nwee nwa ehe ka anyị ha no stories ndị ọzọ so ya ewo soli 08182426591 08182426591 ihe ị ga-eji webata ihe anyị na-ekwu taa Ngangigbo Radio Show DNA test ọ dị mkpa ka ị jụrụ ajụ ọ dị mkpa maka afụgo m ebe nwoke pụtara ọ na-etrain ofu nwa because ọ dị ka ofu nwa ka nwaanyị amụta ya nwa ya erugokwa 25 years o nweghị ihe esi wee mee asị gaa mee test ọ gaa mee test ọ na-achọpụta na ka m bụrụgodo oke first. Hello. Hey. Ị na-etiti mkpu che ngwa kwezienu. Kwenu ihe awụ maazị. Kwezienu ya anyị ekwezigo. Kpọle Yankee onye isi. Oke gbachiri nkịtị ka onye egwuru wayo. Nna wayo kalizi n'obodo na ama ndị a na-eze mana ndị a na-eze makwa onwe ha mkpọ gị ngwago. Nke a bụ eziokwu. Ego bekee. A na-ekele gị n'oke olukwa na-asị gị welcome ọ dị ka ị mere travel. Adigbo one of Africa. Ego bekee. Nke ije emekwa ọnụ nwanne m nwoke. Nke nje eme ọnụ. Exactly. Ewezụgaghị onwekwa ihe ọzọ. I'm telling you, naanị m onwekwa m. Na-ewezughị onwezi ihe ọzọ. Onye ọbụla gịnị? Onye ọbụla eji atinyere gị mmadụ onye abụ gịnị? Fake nọ. Counterfeit. Ozugbo. Ka ihe iji wee lọta n'ebe ị jere. Ọ ka eyi agwa fada ka emepe buutu ka amara ihe dị n'ime enu. Ngwa fada mepe buutu ka amara ihe dị n'ime ya. Onye isi. Anyị emepe buutu ka amara ihe nọ n'ime buutu. Maazị nnọọ o. Ka ekonodo. Anyị dị mma. N'ọkwa anyị nọ na anyị hapụzila ihe etido. Nna anyị aga na anyị abatago udo. Mbọ nke ka mkpa na ije awele na ejela ọfụma nnọọ. Nna ụmụazị obodo ọ bụrụ na o nwere ihe iji bata ụmụazị anyị iri ga-egwu. Ha na-ege anyị. Mba ha na-asị gị mee ngwa ka isokwa n'ihe a na-eme. Ụmụazị a onwe ike ịnọ n'obodo a ite n'i na-agba mbọ o nwee ike ire obodo ihe ụmụaka na-eme abụghị obere ihe ọ bụrụ na ịkpọpụta ọka esi ọ dịkwata onwe ike ụmụaka eji m n'oge kwubi ya na n'ọbụta ihe anyị na-eme n'obodo ndị ọzọ abụọzi ya adịte ya ụmụazị a dịka ha agbapela ife ma ikwelugodi nna ụjọ dịkwa mana ịmakwa na isi asị na ụmụaka agbapelu gị fim ilekwa onwe gị anya n'ime onwe gị ma ị ga-amakwa na ịgbapelu onye ọzọ fim na onwekwa ndị ka mma ọkwa ịma ọ ya mee mkpịsị aka ọ dịghị kwụ so ihe m na-achọ ikwu bụ ihe gbasara maka korea ịmakwa na ụmụaka anọghara na iso Lagos bata bifo iso Lagos bata ụmụaka ya na-awụgharị na-abịa n'ebe gị na-ajụgo brọda ka ihe iji bata ọtụtụ ihe iji bata mana anọghara na iso Lagos atụbawakwara ọzọ na korona dịkwa too much a na-agụ 1,000 na-agụ 3,000 na korona na ijekwu eso na korona ya evugo ya ji ekwe test ka a mara ma obu korona bata nna ihe ọwụzi communicable disease ihe a na-emekwe n'obodo kịta abụọzikwa ịnọghara na ọ bụ Lagos eso bụta ya na-emebighị ekwukwe ma obu korona bata na korona kakwa njọ na Lagos onwe na onye na-achọghị ịdị ndụ na mana maazị ịnụkwa ihe anyị na-ajụ taa maka DNA test ihe jiri ime ebu na ihe a dị mkpa mana ọ bụrụ nwoke na-enwere obi ya hapụta ime mana ọ dị mma o mana ihe ọzọ m chọrọ ebe o nwere ebe m chọrọ iwere okwu ahụ ịga ka onye ọbụla na-ege ntị nwee ike ghọta ihe m na-ekwu ụwa anyị bịara ụwa bụ onye mere ike ya ọna so emesi ihe anyị na anyị na-eme n'ụwa mere mete oge ikpeazụ onye ya ana onye nwụọ onwe oge Chineke ya azụgo ụmụ one ka ị mụrụ akụ one ka ị nwere gịnị na gịnị ka ị kpatara n'ụwa gịnị na gịnị ka ị nwere
Correct. sọsọ gụọ owo gị ya nọrọ wee saa ikpe ihe gbasara maka gị nwa so nwa ọga na-ajụ gị na ike onye nke a gwara na nwa ọ mụrụ na ọ bụ nke ya nwa o jiri maka ya wee nwụọ ata atak wee jiri maka ya wee nwụọ oge nkịta ọ nwụrụ na abịa na jiri turu tie dị n'ime ọya na ọnwụọ na anya na-ajụ ya sị ya bikos na ụmụaka a na-agwara ya na ụmụaka ahụ abụrụ nke ya nwa na ya ka o ji wee nwude bikos of that na ọya anaghị ala ezi maọbụ na o nwere ihe ọzọ ya eme mba ihe onye ọbụla na-eme n'ụwa ma nwoke ma nwaanyị ya kwụba aka ya ọtọ onye na-eme ya na-echeta echi that's why nne m na nna m ji wee bụọ m onye na-echi ihe onye na-eme ya na-echeta echi na ọ bụghị ihe i mere n'ụwa sometimes ihe onye metere n'ụwa ka eji ete ite n'eluigwe nwoke nwaanyị gwara nwoke na nwa ya mụrụ abụọ nke ya nwa ọkwa nwoke bụ ọ mụrụ ya nwoke ahụ ọ mụrụ ya nkọ ọ bụ na nwoke ahụ anọ nwaanyị ọzọ ihe anyị na-ekwu ekpekpere bụ onye ọbụla na-eme ya kpara ihe ọ na-eme ụwa anyị bịara abụ ahịa ka anyị bịara ezi Maazị Akọnuche gị abalị ulu nke ukwuu mana ka m jụọ gị part 2 ya part 2 wu ma ii ọka ụlọ ụka jụwezie ndị nne na ndị nna ka ha weta birth certificate na DNA test tupu ha eme baptizim for nwa ha. Mụnwa ya sị na ọ bụ eziokwu ị kwetere ka ọ dị mma ekwetere m ekwete Okay. ekwetere m nke a bụ dimenti na ọdụ mma na dat mana ịma na ọ bụghị ụlọ ụka niile na-eme o nwere ụlọ ụka ya dị isi ije eje tọm ụmụ ọmụmụ ihe ka esi ebi di na nwunye si na-ebibi mana ọ bụghị ụlọ ụka niile o nwere ndị ọya abụ tepụ amụtago nwa amụta ịtọ maọbụ ịnọ bikọ ya eje wee apụta emechi anya gbaa ha akwụkwọ ụfọdụ tepụ na ụmụaka ya abụ ihe ya emeri ya azụ bright day tọm ụmụaka ya anọrọ na-eme ebe nne na nna na-eme wedin so ị na-eche ụmụ ihe anya ndị ahụ ekwesịghị iji na-eme wedin mana mụnwa kwetere depo a na-eme ya ka ekwesịrị ime the test wotie ka apụ ya makwara nke bụ maọbụ eziokwu ma ọ bụ ya ibi nkịta ọ bụrụ na emewe mana ebido ime na omere ụmụ nwoke na-enweghị obi ya ejikwa redio ịhapụ nwunye ya gbaba ọsọ asị nwunye ya na-aba na ya achọrọzi ịnụ Correct. Ngwano daalụ maazị. Thank you. Ka anyị mara ihe ndị ọzọ ga-ekwu maka onye si ise n'ike na na-eme anyị obiọma ịbụ n'oge m nọkwa n'obodo onye bụ nchọọchị ọgwụ ọbara mgbali elu ọkachasị ndị na-ege unu ntị ihe ebukwere ibu sọmtịbụ na-atara ka a na-akụ abata mana ọ da-aga ịbụ n'oge m nọ n'obodo atara igo m ya etraigi mana o kwere abata mebi oge ụfọdụ nchọ ka riri elu poolu mana ama m metrik nwee ike ịsọ eruzite n'ike karịgo udo nga ngị goro retion ahụ 93.3 FM ka anyị na-ekwu DNA test mana n'ihi eche na ihe a ga-emenwu na Naịjirịa DNA test a asaka m gwa gị nke bụ eziokwu ịma na mgbe Jos na-ebunye dị uche mma Jos nọdụ n'akụkụ na smile ghọtago na ịma na ụfọdụ men na-ekwu ka eme DNA test men amakwa ego one DNA test nọ nwanne ọ bụkwa malaria check-up ka a na-agwa gị ife anyị ga-agagoro na nke ahụ DNA test na-agbagokwa ọkpọnye obodo onye isi kakao miu ọkpọle Happy New Year na. I wish you the same. Ka o si adịlụ gị na. One and only. Ewe na. Lọtago. Ebe onwebi si m gị onwekwa ebe m jere biko anọkwa m ebe a. Otu iwe ala wotu. Ala wotu nwanne m nwoke. Ụgbọala ekwe ha ebuga m ebe anyị. So nsi ka m nọ ebe a. Unu enweghị ụzọ. Ụzọ adịrọ na side anyị ebe dị na-ekpochi akpọchi. Udo dị gị nwa ị gakwara ụlọ? Mba, m na-adị ewe ala wotu. Ọkwa efugo ọnụ na kettle calling pot black ọka ịsa alụ. DNA test biko DNA test. Mba, ka eme agwa gị ka m bidogodi ibe ọhaneze anyị ahụ. Oke, ngwa bido na ọhaneze. Ife ọhaneze anyị otu ọmụha na mụ amaghị ha na-akpọ ọhaneze ihe anyị nwa ama wụ Biafra ọ bụrụ ha na-eme ọhaneze ọhanụwa ọfọ bru
ịghọtago ịhụgo ihe a esi onye a na-adrag kenye onye a na-adrag kenye onye mee anyị aga enweta ha tenye unu presidency 2023 asị onye Anambra bịa chana ya ọsị mba ka onye Imo steeti apụta so ihe ọha na eze a anyị amaghị ihe anyị ma Biafra onye anyị so Maazị Nnamdi Kanu IPOB family onwe ihe ọzọ anyị ma ngwa ke ndụmọdụ ya adụgodu ndị Igbo tupu ga-aba na DNA ndụmọdụ m na-adụ ụmụ Igbo ka ha sozie Maazị Nnamdi onye anyị ma ọya bịa meta ya anya onwe ihe anyị na-akpọ ọha na eze ike COVID-19 na COVID 2021 na ịhụtụla ya bifọ ọnwụtụla onye pụtasị gị ya bụ 20 COVID-19 ihe mere ya bụ eme inwe efe bịa ka m drive gị down to isolation center ka ị kwetakwa na ọ na-eme asị m ọ dịghị bọtị ihe ahụ ha na-eji agwọ ndị politicians a ji agwọ onwe ha ka ha were ele anyị ndị nke ọzọ ahụ ha si iji ya n'ụna ka ọ gwọọ ha nsogbu adịrọ orenta ka ị kwụ na-efi ya ọga ndị ọga ọ dịghị pọtebụl nwoke ahụ ekwesịghị ịnwụ na o kwesịrị ịkara gwa obi first ya godi ha aga meje DNA test first ọtago so ya nwere jọs nwa ladat nwaanyị agwa gị sọ ọwụ gị mụrụ ụmụ atọ gaa nwa ladat anyị na-akọwa na ọnwụ for nothing ọnwụ ha na-eche ochegadị maka ihe ahụ maka agwakwa gị eziokwu echekugodi ya na just ka anyị butuo level mụ na gị na-abụ n'ihi nọ na gị nwa a na-azụ ụmụazị ọ na-enọ ma izụsizie ụmụazị mgbe ụmụazị ga-enetezi gị nwa anya apịazie gị oti pịa gị ezigbo orenta na ọkwa Musa nọ na geeti bụ ihe lụrụ ọrụ ọma anụnwa n'isi nwunye ike ka ọ ga-esi n'elu gị ọ ga-adị m mma na ọkwa ọma ndị elu gị ma mba ọwụla gbanyụzie dị ọkụ mgbe ịgwago m ka obi ya adị mba ọnwụ otu ọ dị nọ na nne ya ga-achịkwara ha anyị ga-meje DNA test na ọwụghị nke m bịazie mmadụ anwa bikọs ọwụmụ ụmụaka DNA test ga-agwa anyị onye mụrụ ya so ị ga-ekwetezi ugbu a ka ndị chọọchị mewezie ka a mee ya mandatory na a ga-eweta baptismal certificate ka ị hapụga ya no birthday certificate and then DNA test tupu ha eme nwa baptism mba ọ dịghị possible okay ka ihe meji birth certificate ahụ ka a ga-ajụ gị onwe ihe DNA test gbasara chọọchị na maka ihe emego ugbu a ka ndị mmadụ si anụ ọwụ gị nwe nwa gị nwa nwee nwa ihe dị fi na ọ dị important ọ dịkwa important kwa fada ịmapụta ha mgbe ahụ tupu azụ nwa dị nwa ọ dịkwa important so ikwete ka ndị chọọchị mewe ya otu ahụ abi emewe ya ụmụ nwaanyị chi igbe anyị ụmụ nwoke ewo ọwụzie ụmụ nwaanyị ugbu a ụmụ nwaanyị ọ pọt ha na eke no wahala anụgonụ m onye isi m oloolo n'ọwarị John anyị usoro ụmụ Biafra ahụ anụgo m ekwu daalụ ọ sị na ọfọt ụmụ nwaanyị mana afụgo m ebe nwaanyị na-adị apụta anọkwa m asị na ihe nwaanyị a mee dị mma o for case of clarity mana afụgo m ebe nwaanyị na-adị apụta o si na nwoke ọ dịghị fatal ka m kụzie ya otu ahụ ọ sị ka o mechizie di ya ihu ihere ịghọta o jee n'azụ na-emekwa apụta na-akpọ na-emepụta emechaa ọmụọ nwa ahụ asị na ọ dị ya nwe nwa a na-eme ya otu ahụ na-akụzi obodo mpụtụ na ebodo ụmụ nwoke ihe ha emelụ ihe niile na-adị eme n'ezinụlọ a na-ebunye n'isi m nwaanyị onwe ihe mere asị na nwaanyị a nwoke amụtaghị nwa asị na nwaanyị a nwaanyị anyị nọrọ family meeting gee m ntị ka nwaanyị ego oti ihe nwaanyị na-agabiga n'ezinụlọ obuka otu n'ime ha awụ ihe anyị na-ekwu maka ya taa so ọ dị mkpa ka anyị na-ekwukwa maka ya. Hello.
nwunye. Hey, ị na-egbuzielu m siren ka mụ agbuzielu gị pọ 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 pọ. Onye isi kpụ. Ego bekee. Ngwa na anyị ga-emechezie wax egwu. Mụ amakwa gị. Ada bụ ije tụkwa DNA, a ga-emekwa gị DNA. Ka ma mụ gị nwa mụ m. O nwere ike ọwụ na gị nwa mụ ma sị nọ nna m mụ. Ụbọchị ahụ fụtafa nwunye ya na nwunye eji okwu ahụ. Oke, ọ na-emego nke nwunye ya already. Ihe emesịa kweta na. Ọfọzi mụ a. Ngwanụ ka m bazie gị aha na gị nwa wụzi papa ego bekee. Udo. Ịlakwara ụlọ? Ebe anyị nweburu na obodo otu. All right. KBC. I tell you, nya ibu nkwụ wee bata na. Nya mgbazitebe. I tell you, already na ebe ka ntinye elu gị alụ ka mma ka o si adị. Your head is there. Na DNA before ga-aba n'ime DNA test nke ọha na eze na nke corona nke chọrọ itinye n'ime ya. Otige aka ọha na eze merela anyị ihe nwere ya mụrụ ndị bụ ndị ọha na eze. Ndị ọha na eze. Ndị anyị bụ ndị ụgha ha ncha bụ ndị nta mmadụ alụghị ahụ. Ha ji ndị Igbo na-akpụ ndị Igbo isi. Ebe ahụ bụ ebe eze dị. Onwere ezigbo ihe a na-echere ndị Igbo. Ejikọ mmiri ọha na eze ahụ n'Enugwu na sekretariat ya. Onwere ezigbo ihe a na-echere ndị Igbo. Ọ bụ ihe bụ prezidenti nke banye ewute ego esobia. Nke kwere ewute ego ọbụla ajọ prezidenti. Ọmanyenwu ndị Igbo si na 2023. Mana ị chere na elekshọn nke anyị abịa na on the 9th, the next national president na o nwere ike inwe ihe dị iche. Ọ bụ ya na efuru ọ bụrụ na ha ga-ekwe ọ bụrụ na ụka akpịrị ga-ekwe ya. Ha chere ụka akpịrị. Ihe anyị ha iwu ndị Igbo abịa sị na anyị na-efuru ego. Ọ ha nwere enye ọdọ ego ahụ. Maka a napụ okwu ndị a ka anyị kwuo okwu dị ya na-ero nke ka mụ. Ngwa ka anyị kwuzi okwu dị ya na. Ọ na-amụ ọhụrụ dị mana ọ bụrụ na ọmụ ọgwụ ga aka afọ m ihe. Iwu ga-ewekwe m. Ọ kakwa mma na nwaanyị ahụ gawụman sị m na ọ bụrụ nwa mụrụ ụmụaka mụ na ya ga-etite anyị akpa ya ọ bụrụ na ọ ga-ekpụrụ ụmụaka gakwuo nwoke ahụ anyị ekwuo ya ọ bụrụ na ọ ga-ahapụ m ụmụaka bikọs ọ dịka ndị eji ihe n'anya ịfụrụ ihe agba n'ụzọ ehika ndị men na ya mmadụ na-eje eme adọg ibuzie n'obi na ịnọrọ ụmụ ihe nkụziri obi na ịnọrọ ụmụaka adọg dị na ha ebiri wee na ọmụ gị ozi ya n'ime na adọg kpete ya aka ebe dị manụ nọ bikọs nwoke ahụ mụrụ ụmụaka ahụ anụgo nwaanyị onwere ọ ga-eji kpọrọ ha ha nsi mere na ndị Igbo onye mere ego isi nwaanyị bụ ihe nwe ụmụaka ole ka enyi ka ị na-eme so dimanụ nyere onye nke a nwụrụ anwụ aka were ma dimanụ aghọta ụdị gbasiri je nwa ọ ji alụ ọlụ ezinụlọ na ọ gaghị enwe ihe niile na-akparị n'ụwa ya na-akpọ mkpado ihe nwụra ọ bụrụ ya emebi ihe na nsogbu ga-adị iwe ike ifere onye na-akpọ dị adịghị n'ọbụrụ agụ onwe anyị ego oke mana ụlọ ụka mewezie ya ụta ngwa weta DNA test weta birth certificate tupu anyị eme baptizim emere ya otu ahụ ọ dịkwa mma mana ihe ọ ga-egwupụta karịa ọ ga-emegosi omere mes anụ ngwesịrị nwaanyị ọgọ nwere ụmụ nwoke ma ha na-atụ nwaanyị mana ha na-ese anụ nwaanyị akwa ma agụ anyị nke ọnwa ala ahụ n'ute ndị Igbo o nwere ga anụ nwaanyị ọ mara ya na ọ ihe a na-eme ọ mara ya ọrụ ya na-eme ọgwa nwunye ya je ya mee trabụl nata ịghọtago nwaanyị mee trabụl nata ọ bụrụ na ọdịgide nwoke atụ ụgwọ nwaanyị imegide asụ amụkwụ maka mana nwoke maka ọ dị na-eji uche akụ ihe a niile wụ akọ na uche aka uche ga-eji eme so dịma ịkarị ofu ụzọ enwu isi ụlọ ọrịa mmadụ ofu ụzọ enwu ọ kwara ụmụ ya ka ọ wee eso o mere ego nwaanyị ọgwụ ụmụ ya ya kwụ maka ahụ ụmụ ya ka ọ na bikọsọ nwunye ya o kwesịrị ka ọ gbuo onwe ya na o kwesịrị ka o gbuo onwe ya tupu o gbuo onwe ya gịnị meziri ọrọpụzi agwụ ha isi afọ
ọ bụzi nwoke a isi ọ gbalawazịa ya takpọzịa o nwere isi nnu okwu gị mekiri senses. Nke dị ihe na-arụ nwa ọ ga-emebi ihe na ndị ụka mebi ya ọ ga-emebi ihe akara were ya akarị nke a ka nụrụ ya ugodi ya akarị ụmụ nwoke arụ nwaanyị ana ọkpụkwụ ya akarị ụmụ nwaanyị mma nusi ya akarị bikọs ụmụ nwoke adị oriri mkpọ ụmụ nwoke nọ na atụwa nwaanyị ime ma ha na-anụ nwaanyị nweta nwa site n'ike nkechi so ejezie n'ihe na ọkịjụ ka esi enweta nwa erikanụ na ahụ nke igbugo onwe gị kwanụ ọhịa ha na-agwa gị ha si don't kill yourself a na-emekwa adoption na-eme ọkụ ya osikwe m n'ọnụ enugo ya na mana DNA test ọkụ ụlọ ụka siwezie gị weta DNA test weta birth certificate tupu nwa ịkpọ bịa n'ụlọ ụka eme ya baptizim. ọnọdụ a Hello, how are you? obodo onye How got you? mpe nọ mma na nwa ife imenwula anyị ka o si adị na adịta ike ebe ịpasada ifie isi na mụ asị bịa na-akpọ bịa ka o si adịda wa afọ anyịkwanụ onye nnachi onye nnachi ya onye nna godi nke a baga onye nna idigodi DNA ka m kelego na ada Igbo ego bekee one and only nwanne m nwoke na udo dị happy new year to you all. My dear, wish you the same kwa or we wish you the same. Ekwe nọ n'ime gaa n'iru ama ihe nnu na-ekwu ebe a sef ihe dị na sef igwere ji okwu ọ na-agbakacha m ahụ sef ọchọ m na ebe a na ọ ka m kunye gị mmiri biko site na akụnso ọhaneze ndị Igbo nhapụga enweghị dịka ọhaneze ndị Igbo ha wụ Biafra pụgeti nhapụgị ọhaneze ndị Igbo na mana ị mara ya mpaghara dị ntị mpabutuo ka gwa gị mpaghara ntị mpa ọkụ ịma tupu anyị enwetagodi nke ahụ ị na-ekwu kịta ebe anyị nọgodi ka anyị nọgodi na ya nke anyị nọgodi na-abụ ọha na eze nke anyị ma ghọta ebe anyị na-ekwu na ife a na-ekwugodi bụ ka e ga-esigodi wee hazie ka menụ niile a na nsogbu ndị niile si na ọma ndị mma na ọma ndị mma na ka anyị ga-esi wee buniri ha enu ịghọtago na buje ha ebe ọ na-adị mma ọgwụ ihe m ji siri na ihe agbakachara ma bikọs ihe na-eme anyị ọnwụ ndị Igbo na ihe na-eme anyị ọnwụ ndị Igbo chanyị n'aka ọnwụ onye ekwu ndị ketu mba ị ga-ahụ enwekwa ka a ga-esi zụkọta like na-ekwute a ga-ekwu ha niile ga-ekwekọta ihe oro m hapụ na azụ mmadụ abụọ ma atọ apọtụ mba na ha onye dị otu adị otu abụ na ga-ekwe ya abịara dị n'etiti katamoshon adị ọya ihe na-egbu ndị Igbo ọya mere m ji sef mgbe ha tụrụ Nnamdi Kanu pụta for the first time concerning Biafra sef wee odumegwu ojigbo adọchala ala mmụọ Nnamdi Kanu apụta iru sef amụghasị na ọ sị m ga Nnamdi Kanu sosi m agwa ya nna m ukwu ya ebutugodi apụga gbasada Biafra bikos enwekweda Biafra anyị ọnụ nwaanyị ga-ejikwa ka anyị na-egbuchikwa onwe anyị banye ezi na ya gazie n'ilu based on time anyị gazie n'ilu tinye anya na DNA mpa for that DNA na-ekwu okwu ya nwoke nwee hypertension ya bụ na high blood pressure gbuo onwe ya by say nwunye ya tụkwa ya na ọgwọ ya mụrụ mma ọkwa ya mụrụ mma igwe nwoke ahụ dị ezigbo ilo ibe mụnwa jutu na mụnwa na-ewe iwe ọkụ enwere m obi ọkụ nwunye m emepụ ọ ka mma na m nọ ya fọ ndị ọzọ oge ike onye ọzọ agwa m na akọ mma na nwa m nzu adịkedisanda na ọwụ ha nwa m na m jikwa nwunye m nwere ike mejiwa ya kpọkọta ya jụọ ya dịka nwaanyị m lụrụ alụ but n'obi ihe nwere ka o si ede eji ọ na-emepe ọnụ si mụ na nwa ụmụ m tụga m megote akwa m tụgote a na ọwụ ka m mụrụ ya nwanne this time no take enwere ike dada ọgwa m datị ka ya ga-ekwu ụzọ lagode mmụọ bifọ m mba chee onweghị ihe niile wụ nsogbu n'ụwa na-enweghị solution ọkwa mana igbu onye a ọ ga-awụzi solution to ihe dị n'ala ọ gaghị na-awụ solution that so nke ahụ ama m na ọ ga-awụ solution
for the first time. I can't take it from her. Did he ga-emegodu first time ọ gwara gị ga godo ofebe ga nwuru ga just go and calming down. Ga-echezi azụ bịa nwezie dialogue with the person na-akpọwazie maka ihe dị ọwụ nke isi mba biko no matter how ihe mmadụ mee gị i were ndụ onye ọzọ awụkwa the solution. O nna m mana mana nke chọọchị batara natawa DNA test na baptism ka isi wee chee ya. From one guy say church hapụrụ ihe gbasara DNA test. Because I was doing that DNA test gakwa church. But I'm not na mma tomorrow na church I got to my DNA test with my team. I was with my wife. I have my mama Okay. But when they like to say, Father, I'm not going to DNA test. More my own than you. You what? Mana ọwọ nke iji ya wee gaa ụlọ ụka. Mana ọwọ nke iji ya wee gaa ụlọ ụka. No, na gụmeji aga n'ụlọ ụka. Ya hụ ya jụọ m gasị yes, emego m ọnwụnwa m gaa n'ihu. Okay, mana ha jụọ gị that means ha jụọ gị ajụjụ ahụ o sokwa na ihe gbasara the team because isi na ha fụrụ ya ma ọ na ha jụrụ gị nwafugoni ya so ha ncha wụkwa ofu ihe. Ha jụọ m ya m gasị ya gaa hụ normally but isi m na m weta ya ka ha hụ ya mba ka dị possible. All right. No wahala. Ngwa nọdụ mma o ka nye ndị ọzọ ohere ka anyị ma ihe ha ga-ekwu maka ya. Thank you. Okay, now we do. All right. Hot 93.3 FM Nkangi Igbo Radio Show DNA test ọmụ amụrụ gwu iyo mana ọ jụrụ ajụ. Anyị mechaa show ya anyị ga-aga mee DNA test ọzọ. Ka m zi ya si ya nna ifugoni. Ifugo na ego bekee mụrụ gị. You see it? And nke wụ eziokwu uwe na DNA test awụcha sọnsọ igosi gị na nne gị na nna gị mụrụ gị. O nwekwa other benefit nọ n'ime ya. Dịka o nwere mgbe some these people nọ na entertainment industry n'obodo ndị ọcha na-emekwa all these things na-echeta na-afụ na ha si onwe ndị sicha ma ala Igbo ndị si ala Yoruba ndị si Nigeria anya ọ ga-enye gị that history as far back hisi wepụta ndị mbụrụ gị na ndị nna ochie na ndị that kind of thing. All right, 08192426591 ya wụ nọmba 08182426591 akara ekwentị anyị. Nwunye anyị na-ekwu maka ego one anyị ji eme DNA test. Asaka ngwa gị nke bụ eziokwu. Mba ịnwa anwa amụọ nwa n'elu ụwa nwa gị pụta ị ga-ama na oge nwere ọbụla go kom. Una nọ na my father needuru ije eme DNA test ka ọ maa na ọmụa na ọnyanwa bụ ihe lụrụ ọrụ a n'isi my committee. Wọtagoda nke izi bugod na the guy man anyị na village na nna echeta maka manụ m na-adịba mean. Mana ọfụla ala ụmụ pinopino ka ha na-aga n'ụzọ na smile ma cheki ene ya na mụ abụzi nwa ya nwoke based on offspring akwa DNA yakwa ịghọtago na ama o ji abụ mfe ụmụ nwa na ọnwụ dị joy ọ na-enye m n'ime mmụọ na n'eziokwu ọ nke a gosigodi mụ na manụ m bụ manụ ka ahụ wee eziokwu ọ na-egosikwa ine anya n'iru onye ahụ o nwee ike o ji ọwụ nọ ntị nne ya ka o bu ọwụ imi nne ya ọwụ ụkwụ nna ya ọwụ aka na o nwee ihe ga-egosi na onye a o nwee ike ọwụ kọlọ onye ga-egosi na onye awụ n'ezie nwa nwoke a asa o nwere one guy man pụta yesterday wee kwuo something o wee sị na ịbụrụ nwoke onye nọgodi gị na nwunye gị bi unu na-ebi ọfụma na ị nọ n'ọgbalụgodo ebe nwunye gị na-alụ ọrụ just ilu dị iburu pikcha ụmụ gị n'isi ị na-ene n'ilu guy man niile na-alụ na data office ị ma na onwe nke ga-eyi nwa gị nwoke ma nwa gị nwaanyị na onwe nke ọ bụla ifu dị oyiye nwa gị nwoke ma nwa gị nwaanyị natalo okwu last call for the day. I tell you. Okay, 081824265 ụwa adịkwa balance ma ọ wụ otu ahụ ka ị ga-eji na-aga ụlọ ọrụ nwunye gị na-ene n'iru ndị mmadụ niile nọ dị ya haba ụmụ nwaanyị but wait o kamgbe anyị amalitere emume nke taa nwebekwe nwaanyị bata biko ụmụ nwaanyị atagokwa afụfụ o biko gịnị ịma na before apụtụ na asị na marriage na ndị na-agba ọsọ afịa ewetago ndị na-etinye alụ n'ilo ndị na-eme based on ezi bụ ụmụ nwoke mana kịta nụnwa ikuku ekugo na a na-afụzi ike ọkụkọ kọlọ niile na cheki ni ọkọmkpọ gị in fact DNA test a na-ekwudo okwu ya sef ọwụdụ so one way ka ọ na-eme onwe ka nwaanyị na-arị anụ n'ụlọ
iche na ịnụgo dị, iche na inwego ụmụaka, che na ihe niile adịgo sharp. Before you know it, akụtụrụ gị aka n'ụzọ si kom gasị yes. Ka onye nọ dị ya, ọ sị gị na nwunye, ọ sị gị na nwa dị gị. Ọkwa onye otogo ọpụtago nwa agbọghọ pụọ nwa okorobịa sị gị na dị gị tụrụ ime. Imagine that. Now, iche na property anyị niile nọ na Banana Island, anyị niile nọ na Lekki nọ sọ gị na nwa gị nwe ya. Ị na-anụzi na Okafọ nọkwa n'ime ya. Chukwudi nọ n'ime ya. Mba. DNA test ọ ga-ege round. Ego bekee na-ege. Ị na-ege ntị onwe ihe na-eme m na ntị. Ka m butue ya down, ịghọtago na. Butue ya down. Ịma na ihe na-ewe ụmụ nwoke iwe abụrụ onye mụrụ nwa amụmụ ihe niile. Kama na ihe na-agbalị men n'isi bụ na gaima na-ewepụtago ego gbaa mbọ otu okwopụ mmiri ama ya nwacha ya ọgbaa mbọ weta ego zụọ nwatakịrị anụwa. Mana abịa na nke the other side ị na-ekwu na nwoke nwere ike tinye alụ n'ilo ịghọtago na mee 1 or 2 tụọ pam pịọnwụ ịghọtago something na-esi that way pụta. Ịghọtago na something na-esi that way pụta. Mana ka m jụọ gị na that thing si that way pụta eme n'ilo nke nwoke anyị abata n'ụlọ si nwaanyị ọma wetegodo ego na ọ nwere ndị nchọ ije nyere aka n'ilo ezi nwere n'ilo no. Ka m gwa gị hoo ha, mana nke nwoke na-apụta eweta ajụ gị ego ma ọ na-apụta ajụ gị ego ihe m na-ekwu uwu na infidelity adịghị mma ma osi n'aka nwoke ma osi n'aka nwaanyị onwe hozi ekwu ọzọ anyị na-azụ ihe anyị na-eme ugbu a wụla ka anyị nọta. Ka anyị gụlụ meseji biko. Onye nke a zitere ozi ọ sị na ya bụ Shalom Chiamaka wee sị na ọ bụrụ na ndị ụka bido ịnabata ụdị amụma ahụ na ọ ga-emebi alụmdi na nwunye. Daalụ nne nwaanyị ọma maka ozi ahụ. It's all right. Daalụ Shalom ọkwa ya? Shalom daalụ. Maka oge anyị biko anyị ga-abịa ka anyị lawazie oruzie na Thursday anyị abịakwa ọzọ, mana nke m ma hapụ unu with ma ọ bụ ndị bekee hụ biko ihe ọbụla ga-emenye n'ụwa nke ihe ọbụla chọdụ m ime ihe ọ ga-awụ emela aka na ndụ gị maka inweghị ike okike, inweghị ike ike ndụ, inweghị ike ịnara ndụ. Nobody has that kind of power. So ihe ọbụla ga-eme asịgodo gị nwa nwụrụ anwụ no God forbid ọ na-awụ gị nwee nwa na nke ọzọ nne life goes on, we move ma ọ bụ ndị bekee just go on. Hapụgodo onye ahụ n'ụtọ onye ọzọ ma ịnweta nwa from this place ị ga-enweta nwa from onye ọzọ. And ofu n'ime ndị kpọrọ anya akpa asịgo na enwere ọtụtụ ụzọ adoption dị ihe ọzọ niile dị. Ego bekee adịgbo nwa ije eje mba eme ọnụ asịgo gị ngwanụ ka ọ dịzie na Thursday ka chifo nwunye ọba afa nwanne ka emesịa. Nganga Igbo.